Odibeze bịa gbara egwu gbọmịmịgbọ. Odibeze bịa gbara egwu gbọmịmịgbọ. Egwu a na-ele ụgwọ na mkpụmkpụ okenye obodo ka eze tiri ntụ. Eze zuru eze izu. Eze usoro wee kee ọrụ. Emesịa ndị obodo wee jere ya. Eze ọkwa isoro wee taa ọjị. Eze ọkwa isoro wee taa ọjị. Na mụba okenye obodo ka eze tiri ntụ. Ife ichelụ na ọma ngakọ. Odibo eze gbara egwu. Odibo eze gbara egwu. Ndị be anyị, n'akụkọ n'egwu anyị nke taa, ụnụ ga-anụ etu ndị obodo si wee kwekọrịta na a ga-ejeru mbe ọrụ, mana mesịa ha gbanarị mbe gabara eze ọrụ maka na eze ji ego. Mbe wee jekwee ịgba cheru ndị be eze n'ụzọ na mmiri. Gezienụ ntị ka ụnụ nụrụ ka o si mee. Odibeze bịa gbara egwu gbọmịmịgbọm. Odibeze bịa gbara egwu gbọmịmịgbọm. Egwu alele ụgbọ. Na mụba okenye obodo ka eze tiri ntụ. Eze soro wee zaa izu. Eze soro wee kee ọlụ. Emesịa ndị obodo wee jeelu ya. Eze bụ isoro wee taa ọjị. Eze bụ isoro wee taa ọjị. Na mụba okenye obodo ka eze tiri ntụ. Ife ichere na ọma agakọ. Odibo eze gbara egwu. Odibo eze gbara egwu. Gbọm gbọm. Gbọm gbọm. Gbọm gbọm. Eze kwalụ nnọọ ndị obodo ha niile. Ọkọchị pụrụ, mesị na ba ga-ejeli ya ọrụ. Ha niile wee kwelụ sị na a ga-ejelu eze ọrụ bụ mbe. Eze na onwe sokwara wee zanya bụ izu mbe kpọrọ, wee kweta na ọ bụ mbe ka a ga-ejelu ọrụ n'oge nke a bụ oge nke e ga-ejijelu mbe. Mbe wee nwere chachachasịa sị na ọ maka wee kpọọ nwunye sị a na m eke ga eke a ga-abịarị ọrụ ka ba kpeke n'izu ka mara ka e ga-esi wee mee. Sị a na ịmago kịta na m a sị na ana m asụsị anị wee na-atụ anya mmiri na kịta ọ bụ na m akọlọdị ewee kịta sụchachachasị anị niile mechachasị ife a ga-eme suo enyi ọkụ ka ọ ga-abụ mmiri izizi zoro a enwere ike kọba nne nwunye wee kwelu sị na ọ dị mma na nke ọbụla ya nwere ike ime na ya ga-eme. O nwere onye na-anụ aga mbe o wee mesịa wee zie onye a sị ya na ife mere bụ na oge a ga-eji wee ndị obodo ga-eji bịa rịọ ọrụ etifasị na-eje ebute ofe n'ọrụ si ya ndị ọbịa nwoke anya nọ ife ọ ga-eme bụ ịchịta ndị nke ya ka ha buru ụzọ bịa chachachasịa ya ebe niile wee suo ya ọkụ ka ọ ga-abụ ndị abịazịa ka ọ mara na ọ bụzi ịkọ ọrụ ka ha ga-anọrọ ya. Welu mbọsị a nye mbe wee sibe nnọọ nri sichachachasịa nri ya bụ mbọsị ndị ọgọ mbe ga-abịa ọlụ. Ndị a wee bịa lụba ọlụ, chachachasịa nụ, chachasị ebe niile, mesi ebe niile eme ka ọ ga-abụ mbụ ndị ga-akọzi nri bịa ka ba ghalụ esi na onwe ebe kpata na ba akọtara, maka na mbe na-achọ ka arọ a ka ya bụrụ diji diji ọ ga-abụ m apụta na m ewepụla aka. O wee sị ka ya were ugbo wee gbaba ka a sị na agha akara ka edi eri ngwụlọ. Odibo eze bịa gbara egwu gwọ mmiri gwọ. Odibo eze bịa gbara egwu gwọ mmiri gwọ. Egwu a na-ele ụgwọ na mụ na okenye obodo ka eze tiri ntụ. Eze zulu wee zaa izu. Eze zulu wee ka ọlụ. Emesịa ndị obodo wee jeelu ya. Eze bụ isolu wee taa ọjị. Eze bụ isolu wee taa ọjị. Mụ bụ okenye obodo ka eze tiri ntụ. Ife ichelụ na ọma agakwa. Odibo eze gba egwu. Odibo eze gbara egwu. Ka ndị a ga-alụsị ọlụ nke valụ bụ ndị ọgọ eze wee ndị ọgọ mbe wee naba. Eze wee ndị na onwe wee lụba karị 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 na eze na-achọkwanụ na agbụ ya mgbe okpuru maka ọlụ na-eke na a ga-abịali ya bụ ndị obodo. O mesịa jekwuru eze si eze kedu ibe a na-anụ, a sị na mbọsị ya kala ọlụ ka nke na onwe kakwuru ọlụ. Eze si ajebe n'otu aka ndị obodo a ga na-asịwasị ọnụ. Onye teta ụla n'ụtụtụ ebe ọ dị ka ọ dị ka ọnya mebe obido kwugharịba ọnụ. Ọnya apụ ndị obodo mbọsị a wee nyesị aba mmanya ka ọ ji si na ọbụ ya kala ọlụ. Ọpịa soro wee bịa izu na be mbe wee sị ya na ife kpata anya ji ekwukwu ya bụ na na ọkpụkpụ okenye na-eyikwa ka mma. Ịmarakwa na ya ma anọkata anọkata kwuchachasịa bụpụsịa na anị welụkwa wee lachaa na-ekwugo na aga m abịala ọlụ mbọsị a na ịmalụgo na ya na onwe ebukwa okenye obodo a na ngị na onwe ibe eze abụ akwa ife ọ ga-abụ ya kwuchasịa okwu azasịa izu tasịa ọjị mesịa ebe niile mechachasịa ndị obodo ibe na-eme ka e wee bịalụ mmadụ ọlụ. Ọ bụla bụ na ngị bụ eze abịa na-abụ anya na ngị bụ eze na ị ga na-enyekwa nsọpụrụ nke dịrị, mana ngị na onwe ga na-enyekwuru nyanwa bụ okenye nsọpụrụ nke dịrị ya. Eze si ya mba ebe okwu a niile isi wee ị na-ekwusi wee na-apụta ka ya marọ ngị na-abanụ mbọsị oluzi ọ bụla abịara ọzili ya ọlụ. Elu ka emechachazialụ mbọsị ya wee lue a sị na a ga-abịalụ mbe ọlụ. Mbe elukwa ka chi efuru kemu kemu nọ na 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 wee juzie anya ntị o wee chọtazie eziokwu na ama abịarị ọlụ. Wee weluzie uchichi wee mee efifie wee jebe ije ọja jechechachasịa wee banye n'ụlọ ụlọ ntị ya chechachasịa ebe a wee pụta wee buru ịgba nne ya gbuo ụra ji wee na-emeji anị wee pụba n'agịga mmiri wee jee nọdụ anị. Ebe a ka o jezi jezolu chi efozie ka a ga-abịalụ zolu ndị ọlụ onu eji azịkwarụ mbe ọ bụzia na be eze kaba je kaba taa ọjọọ ụtụtụ wee gaa ọfụ ụtụtụ wee jebe na ebe a ga-alụ ya bụ ọlụ. Maka na akpọlụ na-ebido n'ezigbo ngige chi oge ọbụla m chi ga-efechachasị nke mgbe chi na-eme ka ọ na-efocha oge ọbụla enele anya ọbụna m onye mma mmadụ ma alịa na-afụta ya afụmalụ onye ọ bụ ya bụ n'ụzọ ụtụtụ oge akaba ji were bido ya bụ ọlụ ka ọ ga-abụ tupu anwụ agbajuo igwe ụbọchị ka ịbụa ọ bụla bụ na adịmkpa alụta gị ife ọ ga-alụta n'ọlụ sọzi anya ọ naba. Wee bụrụ ya bụ na mbe buzie ịgba anụ jee zolu n'uju osisi. Abịazịa ka m abịazịa n'ụtụtụ, kpasịzie ọjọọ ụtụtụ na be mbe, ose wee gbafere ofu onye n'ime isi, o wee sekwa ụkwara, gbakata gbakata gbakata, afụrọ mmiri. Achọ mmiri n'elu, chọ mmiri na afụrọ mmiri, chọọ mmiri n'elu, chọọ mmiri na afụrọ mmiri. O wee zie isi odibo, esi ya biko, ya jee na nwa ngene ebe nke o jekwute mmiri nke nke bụ na anya bụ eze ka a na-achọ mmiri a ga-anyụ onye ụkwara na akwa na bie na ose gbara isi. Ọ bụza na-esibelu ndị ndị bịara ọrụ nne ya ba ma afụzi nne ga mmiri ga-eji wee siliva nne ya ji ekwute mmiri. Mesịzie wee chọta mmiri wee nye onye ose banyere isi ọnwa nga, wee jebezi okwu mmiri. Onye jelu mmiri apụtazi na agịga ikpele mmiri, wee nụ ka mbe na-eti ịgba na-agụ egwu anyị na-agụ. Bụrụ Odibeze, Odibeze bịa gbara egwu, Odibeze bịa gbara egwu, egwu alili ụgọ na mgbe okenye obodo ka eze tiri. Eze solu wee zaa izu, eze solu wee kee ọlụ, emesịa ndị obodo wee jeelu ya. Eze akwa isolu wee taa ọjị, eze akwa isolu wee taa ọjị, ndị okenye obodo ka eze tiri ntụ ibe ichelụ na ọma akwụkwọ. Odibo eze gbara egwu, odibo eze gbara egwu, odibo eze wee ruru anyị wee tebe n'egwu tekata egwu oo. Eze eche odibo ọfụrụ ozinye unyi ebe a ka ọ bịa nọdụkwa anyị solitebe egwu. Eze eche kachasị asị, ọ bụ gịnị na-eme? Wee tụnye were onwe jebe ndị ebe ahụ fụ ka ndị dị ya nọsị anyị sịbụ gịnị maka agakere ntị be na-eme ara n'ime ọbịa akụkụ ọbịa ebe ọ bụrụ egwu mgbe na-akpọtọ eze nwe ewuliwe egwu ebe a ka ndị na-aga alụ ọlụ n'uche katakwa na eze na ndị bi ebe afụrụ ọba niile wee bulu ọgwụ kwadaba kwadaba na mmiri ebe a sị na ama na onwere onwego onye mmiri ri bagasịzi ebe a. Eze wee si mbe wee si n'ime ọfịa uju osisi ebe ọ nọ wee leta, wee kpọọ ha, wee bube egwu anyị na-agụ. Odibo eze bịa gbara egwu, odibo eze bịa gbara egwu, egwu ahụ egwu na mmụba okenye obodo ka eze tiri. Ndị be anyị, ihe mmụta dị n'akụkọ n'egwu anyị nke taa bụ na ọ dịghị adị mma okenye igbucha afọ hunatakwa alachara ya ọzọ, maka na a na-ekwu na-asị na ọkpụkpụ okenye na-eri ka mma. Ndị unu nụrụ onu ha n'akụkọ n'egwu nke taa bụ Gentleman Mike Ejiagha na ndị otu egwu ya. Gekwa na anyị ntị n'oge a n'izu ụka ọzọ. Ibe chelụ na ọma ngakọ. Odibo eze gbara egwu, odibo eze gbara egwu. Ebe a ka anọzi eze wee yọbazie m onye ayọtụzi anya ma wee nabazie. Odibo eze bịa gbara egwu, gbọọ mmiri gbọọ. Odibo eze bịa gbara egwu, gbọọ mmiri gbọọ. Odibo eze gbọọ mmiri gbọọ. Ego a na-enye ụgwọ na mmụba okenye obodo ka eze tiri ute. Eze zelu wee kee ọlụ, emesịa ndị obodo wee jee lụ ya. Eze ọbụ iselu wee taa ọjị, eze ọbụ iselu wee taa ọjị na mmụba okenye obodo ka eze tiri ute. Onye eze gbara egwu, odibo eze gbara egwu. Nwụda afọ na ya na Eme eme, anyị anaba na-eme. Nwụda afọ na ya na Eme eme, anyị anaba na-eme. Na-abịa ka adịla anyị mma. Na-azụ azụ, anyị anaba na-azụ azụ. Na-abịa ka adịla anyị mma. Na-azụ azụ, anyị anaba na-azụ azụ. Ndị be anyị, n'akụkọ n'egwu anyị nke taa, unu ga-anụ ihe nwaanyị egburegbu na-afụ n'ụwa. Anyị anaba na-eme eme. Na-eme eme, anyị anaba na-eme eme. Nwụda afọ na anyị ana. Na-eme eme, anyị anaba na-eme eme. Nwụda afọ na anyị ana. Na-eme eme, anyị anaba na-eme eme. Ike ka anyị na. Na-eme eme, anyị anaba na-eme eme. N'afịa ka ọ dịla anyị mma. Na-azụ azụ, anyị anaba na-azụ azụ. N'afịa ka ọ dịla anyị mma. Na-azụ azụ, anyị anaba na-azụ azụ. Afịa ka ọ dịrọla anyị mma. Na-azụ azụ, anyị anaba na-azụ azụ. Nwụda afọ na anyị ana. Na-eme eme, anyị anaba na-eme eme. Sọgụ na mgba. Na-eme eme, anyị anaba na-eme eme. Sọgụ na mgba. Na-eme eme, anyị anaba na-eme eme. Ọwa bụla ya bụ na nwụda afọ bụ nwaanyị na-ekwu ekwu na-ekwuri nne. Ọ ga-ebido n'ụtụtụ kwugide okwu, kwugide okwu, kwugide okwu, kwugide okwu ganye na mgbede anyasị. Olisigodu ndị anyasị wee naba, o teta n'ime uchichi ndekwa ekwulekwu. O wee bụrụ ebe a na-akpọ ọnatachi. Ife ọ na-eme wee na-ata di ya ruru nne, nke bụ na oge ọbụla di ya na-ajụ ya, ọ gịnị na-ewu ya? Ọ bụ nri ka ya na-adị enye ya, ka ọ bụ ọ chọzi ka ya na-abịrị? Kedu nke bụ n'oge ọbụla nwaanyị egwula okwukwu n'ọnụ bido n'ụtụtụ ganye na mgbede anyasị, ọ tetakwa n'ime ndeli, obido kwube nwụdafụ. Oge ọbụla ọ na-achọ onye ọ ga-achụkenyela ọnụ. Nwụda afọ na ya na. Na-eme eme, anyị anaba na-eme eme. Nwụda afọ na ya na. Na-eme eme, anyị anaba na-eme eme. Afịa ka adịrọla anyị mma. Na-azụ azụ, anyị anaba na-azụ azụ. Afịa ka adịla anyị mma. Na-azụ azụ, anyị anaba na-azụ azụ. Afịa ka adịla anyị mma. Na-azụ azụ, anyị anaba na-azụ azụ. Nwụda afọ na ya na. Na-eme eme, anyị anaba na-eme eme. Kunye ka ị na. Na-eme eme, anyị anaba na-eme eme. Sọgụ na mgba. Na-eme eme, anyị anaba na-eme eme. Afịa ka adịla anyị mma. Na-azụ azụ, anyị anaba na-azụ azụ. Sọgụ na mgba. Na-eme eme, anyị anaba na-eme eme. Nwụda afọ na ya na. Na-eme eme, anyị anaba na-eme eme. Nwụda afọ na ya na. Na-eme eme, anyị anaba na-eme eme. Ya na. Na-eme eme, anyị anaba na-eme eme. Dị n'ụzọ awụ ya n'ụzọ. Na-eme eme, anyị anaba na-eme. Onye onye ga-anọ n'ụlọ na-eme eme. Dị n'ụzọ awụ ya n'ụzọ. Na-eme eme, anyị anaba na-eme. Onye onye ga-anọ n'ụlọ na-eme eme. Ọ wee bụrụ ya bụ na nwoke a na nwụda afọ a na-ebi owere okwu na-awụ ya arụ. Ọ tagide nwoke arụ, tagide nwoke arụ, ọ kpọkọta ndị izu, kpọkọta ndị ikpe, ọbadịbe niile na-ekwu ka nwụda afọ na anụ nwoke wee sị na nke ga-alụ ga ebe alụ ga-anọ wee taa bụ ofu mbọsị ya sikwu n'elu nkwụ wee daa ebe anyị n'elu ifu ihe na-azụ arụ. Nke a bụrụ na nwụda afọ ili juru afọ, ọ bụrụ na enyori ego, ọ bụrụ na ọ dị eje akwa na nke a bụ nnu na chachi owelụzi. Ofu mbọsị di wee bunye mmanya, maka na ọ na-eje gwuri ele ya bụ mmanya n'ime afịa. O wee bulu ogbe mmanya jebe n'afịa wee lesịa lee nke izizi, enye ya ego. Onwefu nwoke nọ na ya bụ afịa isi na-ada na-ada nnukwu ibe isi na-arụ ọkụ. Ọṅụba nnọọ mmanya nwụda afọ ọnụ golu ya, nwụchachachasịa ma onye rọzie ego, gbakasịa nwatakịrị nwaanyị mbasịa naba. Chukwu kpọọ ndị na di ya ọkụ, ndị mmụọ chigbukwa ọnụ. Oge ọbụla unu ewere mmanya na-abịa mma atụrụsị ndị mmadụ ego ebe ahụ, ọ na ga-abụ na agụ mmanya na-agụ ya iwu nwere ego pụtara na ya ma aṅụ mmanya. Nwụda abata ifu anya aka na abụọ. Nwụda afọ wee kunye wee naba gị eju anya. Ọgịnị, ọgịnị, ọgịnị na-eme ya ebe ọ fụrụ ka ọ na-ebe akwa? Ọgịnị na-eme ya? O wee gwa eze mere ya. Si na nwoke na-aṅụkwana mmanya nke izi mbọsị ọ nwụsị ma onye ri ya m ọkwụ anya ego mgbere bụrụkwata ka ọ bịa nwa ya na onye adị ego chi aka. Ọsị eziokwu, ọsị onye a dị aṅụ ọkọwasịala ya. Nwụda afọ na nye na. Na-eme eme, anyị anaba na-eme eme. Nwụda afọ na nye na. Na-eme eme, anyị anaba na-eme eme. Nwụda afọ na nye na. Na-eme eme, anyị anaba na-eme eme. N'afịa ka adịla anyị mma. Na-azụ azụ, anyị anaba na-azụ azụ. N'afịa ka adịla anyị mma. Na-azụ azụ, anyị anaba na-azụ azụ. Kulie ka anyị na. Na-eme eme, anyị anaba na-eme eme. Dị n'ụzọ awụ ya n'ụzọ. Na-eme eme, anyị anaba na-eme Onye onye ga-anọ n'ụlọ. Na-eme eme, Dị n'ụzọ awụ ya n'ụzọ. Na-eme eme, anyị anaba na-eme onye onye ga-anọ n'ụlọ. Na-eme eme, Nwoke afọ anyị ana. Na-eme eme, anyị anaba na-eme eme. Nwụda afọ na anyị ana. Na-eme eme, anyị anaba na-eme eme. Nwụda afọ na anyị ana. Na-eme eme, anyị anaba na-eme eme. Nwụda afọ na anyị ana. Na-eme eme, anyị anaba na-eme eme. Kulie ka anyị na. Na-eme eme, anyị anaba na-eme eme. N'afịa ka adịla anyị mma. Na-azụ azụ, anyị anaba na-azụ azụ. Sọgụ na mgba. Na-eme eme, anyị anaba na-eme eme. Ọnya ka emesizie di enu wee jebe oje malụ onye na-eme die di ejebe ka ọ malụ onye na-eme nwunye onye m na-alụ nwunye mmanya wee nwa m onye rọzie ego duzie na-afịa wee jụba ase wee jee lụọ nwoke nọ aka ebe ọ nọ ọsị ya dị anyị ya kpatazị iji nalụ nwunye mee mmanya wee nwa m inye azi ego nwoke nụ wee manye mapasịrị di nwụda afọ nụ kwụọ anya aka na abụọ kwụọ anya kwụọ anya maburu etie naanị nwoke nụ esi naanị wee kunye ka egbochi afọ ọgụ were aka na abụọ kwudo n'isi ife na-ewute agbakọ na-etinye naanị ma ọ bụ na nwoke amali aka ugboro na abụọ na ife nwunye ga-agwa ya na faluo ụlọ maka na nwunye nụ na-ekwubuli oge nwere ife mere ya bụrụzia mgbe e bulu die tie naanị n'ime afịa n'iru ya a na-abụzi olue were ụkwụ ụgwọ nwoke nụ arụ nwoke na-atabuli arụ na nwunye na-ekwu ekwulehu nwoke nụ anọdụ ebe a na ife oge elu anya n'ilu lụkata lụkata ọ mara ife ọ ga-eme o wee sị nwụda afọ nye nke na-enwe ego nke nụ leta o wee nye ya bụ ego o wee jegolu mmanya ọ n'ofe akụkụ na-ahụ lesekwu na ụtaba si nwụda afọ kaba na fana pụtazie n'ụzọ wee kpọọ nwụda afọ nụ si abịa na cherụkwa onye lozi aka nwa ga-eji wee sụ ya bụ ụtaba na ya luo nọ tupu ya na nwụda afọ na emebe na uchekwuri n'ime afịa wee chekwa ofu nwaanyị nwaanyị a mụrụ nwa ọkacha ga-arụghị nne ya bụ na ifekọta na o nwere di bụ na ọ na-eme ka nwoke ọ na-eso ụmụ nwoke agba mgba nwụrụ ife ụmụ nwoke na-eme ọ na-adị emefu ọ na-anụ ọgụ ka nwoke o wee jekwulu ya bụ nwaanyị bụ di nwụda afọ si ya na ife oge emedebele ya n'afịa anụnwa bụ o nwee ike tilie nwunye ife n'ime afịa buru nwunye ya n'ụwa tụọ n'ala ma o melie anya na ọ ga-asọgbu ya asọgbu wee werezie mmanya nyesie nwaanyị nụ nwaanyị asị ọgwụ sị ọsị a na ọgwụ ọsị adakpachala o ji achọ ka ya tilie nwunye ife n'ime afịa ọsị adọkpọkọ ka itibe ife imele ya nọ iburugharị asụọ na anyị ozugbo lie weluzie wee welu kọbọ nye nwunye nwụda si ya jee ebe nụ ya jee na be nwaanyị nọ n'ebe nụ ka o jegoteli ya akanwụ ọ pụtazi igote ya bụ akanwụ nwụda afọ na nye na Na-eme eme, anyị anaba na-eme eme. nwụda afọ na nye na Na-eme eme, anyị anaba na-eme eme. nwa Nwaanyị na ọ bịara ịga aka nwa abịazịa were nnukwu aka nwụrụ aka gịnị kechibe kechichachasịa were nye nwụda afọ nwụda afọ aka n'ala aka nwa were kọbụ nye nwaanyị nụ. Ndị be anyị asị na ọ na-aba na-ekili onye akara ụkọ dịka enyi ekili mma ya. Ọ mara na nwaanyị nọ na-echegbu eli eche nwaanyị nụ wee manye si akọbụ ka onye nye na nnukwu aka nwaanyị aka echisi wee nye onye ezuo ori ọ gị na-enye nwụda afọ nwepụ n'ọnụ wee meghazi ọnụ ka ọ gwa nwaanyị nụ okwu. Nwaanyị nụ wee kunye jee anyị ugboro na abụọ n'iru ma buru etie n'ala ihe ọnọdụzi ebe ọ nọ onye enyi nụ fụ na ọ bụ nwunye di na naanị wee ṅụrịba tinye azọla onwe ya, maka na ọ bụrụ na ọ bụrụ na echupụ nwaanyị a naanị n'ime afịa n'ife ọka gwa n'ụlọ tata dị egwu. Oge akụ ji bịa gụbara nwụda afọ ya egwu anyị na-agụsị agaba na nwụda afọ na anyị ana Na-eme eme, anyị anaba na-eme eme. Nwụda afọ na anyị ana Na-eme eme, anyị anaba na-eme eme. N'afịa ka adịla anyị mma. Na-azụ azụ, anyị anaba na-azụ azụ. Sọgbụ na mgba. Na-eme eme, anyị anaba na-eme eme. N'afịa ka adịla anyị mma. Na-azụ azụ, anyị anaba na-azụ azụ. Sọgbụ na mgba. Na-azụ azụ, anyị anaba na-eme eme. Nwụda afọ na anyị ana Na-eme eme, anyị anaba na-eme eme. Nwụda afọ na anyị ana Na-eme eme, anyị anaba na-eme eme. Di n'ụlọ awụ ya n'ụlọ. Na-eme eme, anyị anaba na-eme onye onye ga-anọ n'ụlọ. Na-eme eme. Di n'ụzọ awụ ya n'ụzọ. Na-eme eme, anyị anaba na-eme onye onye ga-anọ n'ụlọ. Na-eme eme. Nwoke nụ emesizi ya ka ọ kpọrọ nwunye na-adụdụ nwunye si agba nkịtị nye egwu ewezina ya gbafu na echupụ nyanwa n'afịa echupụrụ nyanwa naanị n'afịa na iwe ewezina ya egolo ọkụkọ si abalue ka ba welu nka wee ji onwe bụ obi ife niile nụ ọ na-eme bụkwa asị asị, maka na ọ bụrụ na ọ bụrụ na o mere ya nwunye aka atagidie were eze ji ka ọ ga-atagbukwu, maka na ọ bụ onye ekwu na-ekwu ekwu na-ekwubu na-ekwu mbọsị ụtụtụ nwụda afọ na anyị Na-eme eme, anaghị anyị anaba na-eme eme. Nwụda afọ na anyị anaghị Na-eme eme, anyị anaba na-eme eme. Ndị be anyị, ihe mmụta dị n'akụkọ n'egwu anyị nke tata bụ na ọ na-agba ụgwọ mmụta mgbaji ukwu agadi nwaanyị amụta agakata akwụrụ. Ọ bụ Gentleman Mike Ejeagha na ndị otu egwu ya wetara ụnụ akụkọ n'egwu nke tata. Chekwa na aka ghọrọ anyị n'ụdị oge a n'izu ụka ọzọ. Nwụda afọ na anyị anaghị Na-eme eme, anyị anaba na-eme eme. Nwụda afọ na anyị anaghị Na-eme eme, anyị anaba na-eme eme. Dị n'ụzọ awụ ya n'ụzọ. Na-eme eme, anyị anaba na-eme onye onye ga-anọ n'ụlọ. Na-eme eme. Dị n'ụzọ awụ ya n'ụzọ. Na-eme eme, anyị anaba na-eme onye onye ga-anọ n'ụlọ.